Na nke a akwụkwọ onye ọzọ, ndị otu Fabulous, ebe onye nke arụ unu dị ya, ọ ya dị ya akwa unu furu ya. Nke ahụ ebe ọ na-agwọ ọgwụ shrine nke ya, ya shrine ya, ndị ada obodo ha, ya shrine ya, ebe a na-agwọ ọgwụ kwefuru ya, ebe a na-agwọ ọgwụ ebe kwefuru ya, ebe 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 a na-agwọ ọgwụ, tankị ya gbafuchara agbafu, ebe a na-agba ọgwụ dị ya ebe a bịa biri ebe a zuo ori, ekidnapụ ndị mmadụ. Ekwe na afịa nke a, kitchen ha dị ya ọchịgoro ka ebe a ya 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 ndị ara, the nonsense people, ọchịgoro ebe ha ọchịgoro mmadụ ihe adoziri adozi ndị ọjọọ. Nonsense, nonsense. Finishing house ya, nonsense. Ndị ndị ya rụrụ ebe a. Watch gị ihe a na-eri. Watch gị ebe a. Watch gị. Watch gị, nonsense people. Watch gị akwa ha na ụmụazị ha. Enwere ihe ha weghachara ebe a. Nonsense people. Amakwa onye nke a gosi. Ya ya toilet. Onye dị ya. Nonsense finish. Eziokwu. Let's see. POP. Eziokwu. See the kind finish wey dem even do this house. Nke a parlour dị ya. Nke a dị parlour. Nonsense people. Arụ ya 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 ya. Ana m abịa. Ebe ha bi ebe a. Ị na-afụ. Toilet nke na nwebere dị aka ntas. Na ya, ụdị mmadụ dị ihe nke a. Hey! Arụ mere. Ofe picture ụmụazị dị ya. Ofe picture nwaanyị. Maka ihe ọjọọ ajọ kada ya. Akwa ya kụziri onye ọla mmadụ ọ na-eme ezigbo onye ajị nwaanyị na-eme ya, ya dịrị onye ọla ọsịsọ ọsịsọ. Ụmụ ihe a na nonsense life a, fake life a, enweghị ebe eji aga na-ebi ya. ₦1 ka ị nweta ya zuo gị nri. Ghọtago? Nna, ka anyị pụọ n'o ebe ha bi.